ọ bụrụ na ị ka na-abata anyị ka nọkwa n'isi mbido telivishọn nnọọ ebe ife niile na-akpọtụ n'oge ụtụtụ ọmanụ onwe mbụ Oriakụ Susan Ilechukwu na Maazị Kingsley Uwoma Africa. Ọ na-afụgonu ka anyị si nọ na-etinye ọnụ n'isiokwu a na-agbawa obi isiokwu a bụ nya ihe ọdọọdụ ịta ọchị ọdọọdụ ịta amụ ọdị ihe ọ na-awa na-ekwu ana-amụ amụ ma ọ bụ ana-achị ọchị na maka ya ife bụ ife mwute. Kedu otu anyị ga-esi wee nọrọ n'obodo a kwa izuụka ọbụla asị na unu adaghị ebe a unu ada ebe a kedu ihe na-akpatasị ife niile ọ na nya amụm ebe anyị ebido tupu anyị aga ezumike anyị na ha emetụsịnụ kedu ife na-akpatasị na unu jizi ada mmasịsị na izuụka niile nna kedu maka nke ife na-eme na-aghọta husband anyị ka kpụ nke anyị kpụ n'ọnụ n'izuụka gara aga a na-anụkwa n'ọzọ dara ife ọ na ya bụ ife ka ezike aghọtaghị m ife ọtụtụ ife anyị ka anyị metụgoro ọnụ ụfọdụ na-arụ unu aha ene n'ife chọrọ iji were unu alụ ebe chọrọ ịrụ na unu inere aja ka edochi ọnọ ya ebunye unu ọha chọrọ ịrụ onye na-arụrụ unu aha edochi ọnọ onye dị kwalifaid ịlụ nya unu kedu ebe ha ebido nke weziokwu wụso dị akpata akụ onweghị onye ọbụla ọrụ na-arụ ị ga-achọ ka ime gịnị ka ị gbawa oringo n'elu ya ị gakwanụ ga-asị ka ị chụwa ọghọm n'elu ya ihe ọbụla ị na-arụ mgbe ụfọdụ anyị na-ahụ na anyị amatala ya enwere ike ọ bụrụ na anyị amatabeghị ya ndị gọọmenti maọbụ ndị ọchịchị eso gị ga-agụ akwụkwọ ebe e nyere gị gịnị asambodo ndị nyere gị asambodo ebe ọ bụ na idetala dịka ekwuru idela ya idetala ya idifendala n'ụyọ projekt ilegule ya pas onye mazi ihe nọ gị n'obi maka ụfọdụ anyị na-aba n'ime ya ka anyị nweta ego gịnị ọsịsọ ọ bụghị ka anyị chekwa ndụ ndị mmadụ ọ bụrụ na ndị ọchịchị obodo anyị ga-etinye anya na housing project ka m mara na ụmụ ihe adịgboloja ọ ga-ebelata eziokwu iletụ n'anya ebe ọ bụ na onweghị ka ọha onye ọbụla chọrọ ime gịnị ịkpata ego dịka m kwuru na mbụ ọcha gbute ọchagacha gbute ụmụ ihe ndị ahụ niile bụ ka ego mee gịnị ka ọ bata n'akpa nke bụ eziokwu bụ onye na-abịa ịrụrụ ụlọ dịka m kwuru mbụ ele ebe o si ihe iji arụ ụlọ ọkwa standard materials ele ndị rụrụ ya ele ebe o siri bịa mgbe ụfọdụ ọkwa ndị a na-akpọtasị n'ilo ka ya afụ ha ndị a na-akpọtasị n'ilo ka m gwa gị nke bụ eziokwu ihe na-eme onwe anyị mgbe ụfọdụ anyị aga mba ofesi ọ wụzighị kwaliti ihe anyị chọga wụ kwantiti nye ka nna agwa anyị eburu ya mee gịnị bata kedu ihe na-akọ ị ga-akwụọ n'ebe ọzọ ya adịghị ọnụ gịsị ọ bụghị ha na-ere ebe a lekwa ego la na-ere ya nke ahụ na-ere ego la na-ere ya ejụọla ebe nke ahụ ejụọla ma nke ahụ dị mma ma ọ dị gị mma ka anyị gbalịsi ike use when standard materials were ya rụwa ọrụ ọ bụrụ na ọchịchị anyị ga-eme ha na-edupụ ndị mmadụ ha ga-agagharịwa ebe a na-ere ụmụ na-achọpụta nke adịgboloja na nke abụghị nke adịgboloja ma n'isiokwu inwe anwe atụ ụdị iwu ahụ ịkwanyerela ha ahịa ọ dịkwa egwu na-abụ ibido imeghe shop imeghe ha biznes tupu ga mara ihe na-eme ọkwa ịbịa na ọdụ m ile anya ma ọ dịghị ma nsonye ego n'aka na gọọmenti anyị eso ha wee bịa ebe nna ọgụ na-ekwu ya ịmasịkwa ebe ị nọ ọ dịkwa egwu ịma na anyị kwuru n'izu ịma na mgbe anyị na-ekwute anyị bidoro isiokwu a na anyị kwuru maka ma ụmụ blọkụ na ụmụnna ife niile ahụ ịkwụcha ha nke ahụ kwutekwana nọkwa n'ebe a na-akpụ blọkụ ndị gọọmenti akpụkwu nọrọ ebe a na-akpụ blọkụ ife awụ onye ọnwụ na onye ọnwụ na dụkọna onwe ya ezigbo ọdụ ihe ọnwụ na mmadụ enwe ozi conscience ịghọta ihe m na-ekwu nke weziokwu conscience adịghọzi ị gaala blọk indọstrị ebe ha na-akpụ blọk ana m afụkwa gbasa ebe ha na-akpụ ka nna afụ mgbe gara aga anyị kwutere ha anyị sịrị gị ị gaa na ndịda nke anyị ị ga-eji aja afịkọtara with cement were ya tinye aka nwe ihe ga-eme ịnwa anwa were ntu na-akụ ntu anaghị gịnị na-eme ihe a ọkawụkwadị aja mana ebe a ọ dị egwu na-abụ abụ m onye ntiri ama m ihe m na-ekwu nke a doro m anya ibulie ntu gbam kụọ via m ma ọ nwere ike isi ka iburu ọwụzi aja gwara mmiri
Cement ọ dịkwa n'ihe. Cement adọha na amụghị. Aja ọwụkwanụ amaghị ebe aja si. Oho. Ya bụrụ ihe. Maka o nwere aja kwesịrị iji wee lụ ụlọ. Rụọ ụlọ nwere nke na-ekwesịghị iji ya rụọ ụlọ. O nwere aja kwesịrị iji ya kpụọ blọk. Nwere nke na-ekwesịghị iji ya kpụọ ya bụ blọk. O nwere ike ọ na-eje eji akpụ blọk na agala ọnụ ejeze bute nke ahụ agala ọnụ wee kpụọ blọk na maka onye na-achọ ka enweta ego. Ọ na ndị ahụ etinye ndụ n'uche ihe na-etinye uche bụ gịnị? Ego. Gọọmenti etiti anyị ya bụrụ from local gọọmenti ha ga-achọgharịwa blọk indọstrị ọbụla bụ nke na-adịghị mma ha mechie ya nke na-erughị eru onye na-anataghị asambodo site n'aka gọọmenti ọ bụ ezi na nghọgbu dị ọ bụghịkwa onye ahụ bịawa ịnara asambodo n'ihi na o nyere ego nye ya nke ahụ na-ekwesịghị ka ha na-arụ ọrụ unu mechie ya ọwụghị njọ ọ bụghị anyị kwuo ya ya wuru okwu ọjọọ maka ihe anyị ji ekwu ya bụ ntị anyị ejula anya anyị na-anọzi n'anya mmiri mgbe ọbụla nke bụ na ọ ga-awa arụgide ụlọ ebiri n'ụlọ ụlọ ada tiwusie ndị mmadụ ụmụaka pụtara ụwa hapụnụ nke ahụ mgbe anyị bịara n'ihe ọ na-eweta nunu anyị ahụrụ marakwa ụmụ ihe ndị eji echekwa ndụ mara na ọ dị n'ime ọ bụ ụmụ ihe ndị a ndị egwu nna enye ife na mgbe ụfọdụ ọ naghị ekwe m ikwu okwu ọ na-ewute gị ọgbọtụ o siri na-agba m anya mmiri si na ife a n'eziokwu na inecha anya nwụtụ ife a wụ ife mwute ọ bụrụ na dịka otu isi wee kwu ọ kwara ekwucha anya n'ọnụ ka ndị gọọmenti bịakwanụ mee nenecha ebe ahụ na-enye ha asambodo na ha dụ mma ka ha na-akpụ blọkụ dịkwanụ ha ya bakwa na-enene ezi maka nwere ike nenecha pụọ ọnwa na-abụ ọnwa na-atọ onye ọ na-eme ka o si masị mana ọ bụrụ na gagodi njem ka ọ bụrụ na ha aga ụmụ ụwa mapụta n'eziokwu na ndị gọọmenti ebidola ụdị ọrụ dị otu a anyị ma n'eziokwu na ọrụ na-ebido na ụlọ mgbasa akwụkwọ nke newspaper ụlọ mgbasa akwụkwọ n'igwe n'ikuku bụ na redio bịakwanụ na telivishọn ihe onyonyo ebe ahụ ka ọ na-ebido agbasaghala ya lazie gazie na ngalaba ha ka ọrụ bido ihe na-ebidozi wụziri ịchọ nta ego ọrụ ahụ edetela ya ọwa ọrụ nna onye ha na-ekwu ihe awụghị ọrụ nna ịjụ ahụ ha sị hapụ n'obodo dị ebe a ilere brik ọ nwụrụ ya n'ụlọ na-apụkọ m aka n'ụtụtụ na-apụkọ m aka eziokwu obi adịghị ọmụmụ eziokwu maka ya nwe ihe eziokwu niile amaghị m nya ihe a nara m ọ nara m ọnụ okwu amaghị m ebe m mebido amaghị m nke m ekwu biko maka anyị chigata anyị eje ezumike anyị chigata anyị aga n'iru gwakwa ụnụ ihe otu a ga-esi wee ma na anyị akwụsịnata bụ ihe a na-emenụ maka ihe mwute ka ọ wụ ka ma na anyị akwụsịnata godu nne ya mụ nkwe ike ọnwụ na anyị akwụsị kpamkpamkpam o mana ka ama na o nwere otu a ga-esi wee mee gịnị akwụsịlata